m ọṅụ dị nnọnụle, enwere m enyi kacha enyi, o si n'eluigwe abịa o, enwere m enyi kacha enyi, ọ bụ onye nọ nnọnụ. Enwere m ọṅụ n'ọnụ m, obi dị m ụtọ o, enwere m enyi n'eluigwe, enyi kacha enyi lele, aha ya bụ Emmanuel, God is with us. I am very happy today. The joy in my heart is because I have God, the Redeemer from above, mighty man in warrior, mighty man in battle, eze nke bi n'eluigwe, ugwu a na-arị atụ egwu, ofu onye a na-asụ na-abịala ya, ọ bụ ọṅụ dị m n'ọnụ, ọṅụ juru m n'obi m, ọṅụ jupụtara m n'obi m, maka enwere m ezi enyi, nna nke bi n'eluigwe. Nwanne m nwoke, nwanne m nwanyị, kedu onye bụ ezi enyi gị? Agbajụjụ m na-ajụ gị, ị nwekwara enyi nke bi n'eluigwe, enyi ike na-adịghị agharịpụ mmadụ, nna nke bi n'eluigwe, ọ bụ ezi enyi m, ọ bụ ezi enyi m, nna nke bi n'eluigwe, ọ bụ ezi enyi m, ezi enyi m ọma.